bere ugobere nke ka nja nabata unu n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, onye isi ala mba South Africa n'oge gara aga bụ Jacob Zuma ka a tụrụ nga ọnwa 15 dịka mara ya ikpe maka iji wuchi n'ụlọ ikpe ma zara ọnụ ya banyere ebubo mpụ eboro ya n'oge ọ bụburu onye isi ala mba ahụ site n'afọ 2009 ruo afọ 2018. Nke a bụ nke mbụ ya na mba South Africa onye bụburu onye isi ala ga-aga mkpọrọ. Zuma onye na-anọghị oge ekpere ya bụ ikpe n'ụbọchị Tuesday abalị 29 nke ọnwa a ka e nyere iwu inye onwe ya ndị uwe ojii n'ime mkpụrụ ụbọchị 5. Na nke itoolu, e nwere obere ihe nrịba ama mere n'obodo Dakambi nke dị n'ọdịda anyanwụ ala anyị dịka ndị bi n'ebe ahụ pụtara na-ekele Chukwu dịka ha hụrụ ọkụkọ nọ na-ebe akwa bụ nke pụtara onye nwe anyị mee ebere. Nke a bụ dịka otu nwaanyị mere n'okenye n'ebe ahụ si kwuo. Nwaanyị a kwuru sị, ebe a ka ọkụkọ ndị a na-abịa na-eri nri oge ọbụla ha hapụrụ ụlọ ndị nwe ha. Edu m n'oche wee nụ ka ọkụkọ na-eti na-asị onye nwe anyị mee ebere. Ekwuru m na nke a bụ ihe nrịba ama si n'ọnụ ọkụkọ. N'ụbọchị nke abụọ ya, ọkụkọ bịakwara n'otu ebe ahụ were na-eti mkpu na-asị onye nwe anyị mee ebere ka agadi nwaanyị a kwuru. Na nke asatọ, onye Director General nke Rock Studios ma bụrụkwa onye ji ego achụnta ego ama nke ọma n'ala anyị bụ Mary Reminjọkụ etinye n'ọnụ na mmachi amachiri ya bụ ọjọọ na Nkechi Blessing n'ụbọchị Sọnde bụ nke ndị otu Theatre Arts and Motion Pictures Practitioners Association of Nigeria mere. N'ihe Mary dere na Instagram ya, enweghị ihe dịka na mmadụ kwuru karịa n'ihe banyere ebubo ịwakpo nakwa imetọ nwata. O kelere mmadụ abụọ na-eme ejije maka ikwu megide ya bụ ihe ọjọọ. Na nke asaa, gọọmenti etiti anwụchiela onye ndu nke Indigenous People of Biafra IPOB bụ Maazị Nnamdi Kanu. Onye Attorney General ala anyị nakwa minista na-ahụ maka ikpe ziri ezi bụ Abubakar Malami kwupụtara nke a n'ụbọchị Tuesday n'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu. O kwuru na ha nwụchiri Kanu ma kpọlatakwa ya n'ala anyị bụ Nigeria n'ụbọchị Sọnde. O kwuru na nwụchi anwụchiri Kanu bụ site n'enyemaka nke otu nchekwa dị iche iche n'ala anyị nakwa nke Interpol. Malami gara n'ihu kwuo na ha ga-akpọfu Kanu n'ụlọ ikpe iji gakwuo n'iru n'ikpe a na-ekpe ya tupu ya erie mbọmbọ n'ala anyị. Ikpe a bụ nke ga-adị n'abalị 26 nke ọnwa Julaị. Na nke isii, gọọmenti mba United Arab Emirates amachiela inye ndị ala anyị visa ọrụ n'ihi ka ihe banyere ohi ndị ala anyị na-ezu si abawanye na Middle East. Akụkọ kwuru na ndị uwe ojii si mba ahụ ka na-achọ ụfọdụ ndị ala anyị bụ ndị ha chọrọ ịnwụchi ma tụkwa ha mkpọrọ. Dịka akụkọ si kwuo, ndị nchekwa nke mba ahụ awakpola ụlọ ụfọdụ ndị Afrịka bi na ya bụ nke ụfọdụ n'ime ha bụ ndị ala anyị bụ ndị bi n'ebe dị iche iche na mba ahụ. N'oge a kpọtụrụ ha, onye isi nke Nigeria Diaspora Commission bụ Abike Dabere Erewa kwuru na ndị nke a metụtara ga-ada ntị iji mata ka ihe siri mee uju. Na nke ise, onye ama nke ọma n'ala anyị na-eme ihe ejije bụ Regina Daniels na di ya bụ Ned nwoke na-eme ncheta otu afọ ha mụrụ nwa ha nwoke bụ Munir onye gbara otu afọ n'abalị 29 nke ọnwa. Regina gara na Instagram ya ma kesaa foto nwa ya nwoke bụ nke o dere sị "Happy birthday to me." Di na nwunye a bụ ndị nabatara nwa ha nwoke n'afọ gara aga mere ya mmemme ncheta ọmụmụ pụ iche na Abuja. Na nke anọ, onye na-anọchite anya Isoko South n'ụlọ nzukọ omeiwu nke steeti Delta bụ Honorable Kenneth Ogba ka a hụrụ ebe ọ na-agba egwu na mmemme tupu ya nwụọ. Akụkọ anyị nwetara kwuru na onye omeiwu a dara ma nwụọ n'ụbọchị Sọnde dịka ọ gachara mmemme abụọ. Ihe ọdachi a mere n'oge ya na ndị otu pati PDP na-enwe ọgbakọ n'ogbe ya. Na nke atọ, pati PDP adọla Gọvanọ Bello Matawalle aka na ntị maka isi na PDP banye APC. N'ozi nke onye na-ekwuchitere ha ọnụ bụ Kola wepụtara kwuru na iwu mabidoro Gọvanọ Matawalle ịbanye pati ọzọ pati PDP ka ahọpụtara ya. Ndị otu pati PDP nọ n'ụlọ nzukọ omeiwu ala anyị na nke steeti bụ ndị ahọpụtara na pati PDP ka a dọkwara aka na ntị ka ha ghara ịbanye pati ọzọ iji gbala ha ịhapụ oche ha. Pati PDP gbakwunyere na ndị otu National Working Committee ha anatala ikikere ịkpọsa Zamfara State Executive Council. Na nke abụọ, na mbọ ha na-agba ịbelata mfesa ọrịa coronavirus n'ala anyị, ọchịchị etiti amachiela ịnabata ndị njem si mba South Africa, Zambia, Rwanda, Namibia na Uganda. Mmachi a bụ n'ime izu ụka 4 na-abịanụ. N'ozi nke Boss Mustapha bụ onye isi oche nke Presidential Task Force on COVID-19 wepụtara kwuru na mba ndị a na-enwe agba nke 3 nke ọrịa coronavirus. Ọ gbakwunyere na South Africa nwere ndị ọhụrụ butere ọrịa coronavirus ruru 20,000 n'ọnụọgụgụ n'ụbọchị Sọnde izu ụka.
Na nke mbụ, ndị ntorobịa iwe na-ewe na steeti Imo nwụchiri n'ọfịs ndị Niger Delta Development Commission na-eme ngagharị iwe. Ndị ntorobịa nwụchiri n'ọfịs ha dị n'okporo ụzọ awara si Owerri gaa Port Harcourt bụ ebe ha kpọchiri ụzọ esi abanye n'ogbe ahụ. Ha jikwa igbe ozu kpuchie ọnụ ụzọ ogbe ahụ. Ha nọkwa na-egosi akwụkwọ edere ihe mwute dị iche iche. Ha gbakwunyere na NDDC na-emegbu ha n'ebe ọ dị ukwuu. Igbo ndị ọma, ebe a ka akụkọ iri gbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emeela maka isonyere anyị. Chetakwa na ụkpara ụkpakọ gburu na ọ bụ ntị chiri ya.